ụmụnne m ndị Igbo ndị na-agọ mmụọ, ekene m unu, ya mara unu mma, arụ isi ike wara unu ọjị, ife ọma mere unu. Asị m nke onye chiri ya zere. Ife dị mma ga na-emere anyị niile. Chieke, chi orie, chi afọ, chi nkwọ gọzie mụ na unu. Udo dịkwara unu. Maka ndị bidoro ịfụ iru m ọfụ, onye unu fụrụ iru ya bụ nwanne unu nwaanyị, eze nwaanyị ọ pụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri na ihe niile dị kachisike ya bụ ihe m ji azọ ndụ. Nkụzi m ga-azọ gị ndụ ma ọ bụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi a. Gị bụ onye bidoro isonyere m ọfụrụ, ebe a bụ ebe mmadụ na-amụta ịgọ mmụọ. Ya bụ, ọ bụrụ na ihe ịgọ mmụọ na ọ na-amasị gị, n'ime ọdịnala Igbo na ọ na-amasị gị, na ị chọrọ ikpere chi gị site n'asụsụ nne gị, site na nkwenye ndị obodo unu, ọ bụrụ na ị na-eso m na nkụzi, ị ga-amụta ọtụtụ ihe nke ga-agbanwe ndụ gị. Ya mara unu mma. Ka anyị gaa n'ihu. Isiokwu nke taata bụ otu ị ga-esi wee kpere mmụọ mmiri n'ụlọ gị. Mmụọ mmiri na-afụ ka si wee kpọọ ya mmụọ mmiri, ya bụ mmụọ nọ na mmiri, maka na o nwere mmụọ nọ na mmiri, nwee mmụọ nọ n'ikuku, nwee mmụọ nọ n'aja ala, nwee mmụọ nọ n'anyanwụ. Mmụọ nọcha n'ebe dị ona. Site na mmụọ ahụ ka anyị si aba n'ebe okike nọ, n'ebe Chukwu nọ, n'ebe chi nọ, site na mmụọ ahụ. Ya mere, gị bụ onye na-afụ iru m, na ọ bụrụ na nkụzi a masịrị gị, ị ga-esogidekwa m wee ruo na njedebe nke nkụzi a. Ndị na-akpọ m akpọ, achọrọ m mmadụ ịkpọ m akpọ. Ịchọ ịnụ olu m, zitere m ozi na WhatsApp na voice. Aga m asa gị ma ọ bụ na izitere m ozi. Ọ bụrụ na ị nọọ 24 hours na m egeghị ya, ị ga-eme gịnị? Ị ga-ezitekwa ozi ahụ ọzọ ma ọ bụ na ị chọrọ ka m gee okwu ọbụla ikwu. Ya mara unu mma. Tupu m aga n'iru n'isiokwu a taata bụ otu ị ga-esi wee kpere mmụọ mmiri n'ụlọ gị, ka m nwoke n'egwu. Abụ m nwa mmiri, o esi m na mmiri bịa ụwa o. Aja ala budomo budomo budomo, ikuku kunye m ume, kunye m ume, kunye m ndụ. Ọwụwa anyanwụ nye m ihe, nye m ihe, nye m ufo. Abụ m nwa mmiri, esi m na mmiri, ihe dị mma dị na mmiri. Anya ma ọ kachara acha, imepezi ihe emepe ewu ka mmadụ gaa ọwa onwe ya ahụ. Onye ọbụla nwa mmiri mana ya nwa mmiri, na-agbanwe otu ọbụla isi azụ onwe gị. Ọ bụrụ na egwu a masịrị gị, gaa n'audio mark, jee taịpụọ eze nwaanyị ọ pụrụ iche. Isi ya bụ egwu bụ ozi ọma ọdịnala. Ije ebe ahụ ka ị gee ya, ị ga-eche ya, ifolo ya. Ya mara unu mma. Ụmụ ụwa na-akpọ m onye mmiri. Amaghị m onye na-anụ olu m a ejigo ihe gbasara mmiri wee kọọ ọnụ. O nwere ike site n'otu isi akpa agwa, maọbụ na ihe ndị ị kwenyere, maọbụ ka isi ụdịrị akwa ị na-eyi, asị gị na ị na-eme ka onye ọgbanje, ị na-eme ka onye mmiri. Unu nwe egwu a, maọbụ na ọ gị nwa bụ onye na-afụ iru m, n'ihi na eje na mmiri. Ndị gị na ha na-amarago na ihe gbasara mmiri na ọ na-atọ gị ụtọ, n'ihi na ejege na mmiri. Egwu ị na-agba egwu ndị mmiri. Mgbe oge anyị pere mpe, onye ọbụla na-agba egwu egedege bụ onye mamiwata na onye ọgbanje. Akwa unu ma kịta ọ dịzigo ebe niile, onye ọbụla na-ejezi na mmiri. Ya mere, ọ bụrụ na ị na-enwe ihe nkọcha banyere ya, bịa soro m ka anyị gbaa egwu a. Ụmụ ụwa na-akpọ m onye mmiri, ụmụ ụwa na-akpọ m onye mmiri, onye owu mmiri, ọgbanje mmiri, nwa ndị mmiri, ajọ mmụọ. Ka m jụọ gị, ịjụọla chi m, ịjụọla chi m, ịjụọla chi m. Ihe ojii kee m onye mmiri, ihe ojii ụmụ nwa mmiri, ihe niile m nwere, ihe ndị mmiri, ego ndị mmiri, akụ ndị mmiri, ụba ndị mmiri, mma ndị mmiri. Ụmụ ụwa na-akpọ m onye mmiri. Maka ndị bụ sọnsọ ndị ha na-ekwute na ha bụ ndị mmiri, bụ ndị na-acha ọcha, ka m gwa unu nke bụ eziokwu. Ma onye ojii ma onye ọcha nọ na mmiri, ma onye mara mma ma onye jọrọ njọ nọ na mmiri. Ka ọ hapụ ịbụ sọnsọ onye dị ọcha ka a na-asị na onye mmiri, mana ndị niile a na-ajọ njọ na-abụ atakama, adị agwa ha na ha bụ ndị mmiri. Ka m mee ka ị mara na onye ọbụla, ma ị chọrọ njọ, ma ị dị ọcha, ma ị dị ojii, iketara oke ya. Ka anyị gaa n'iru na nkụzi nke m ji n'aka taata bụ ka ị ga-esi wee gọọrọ mmụọ mmiri na ụlọ gị. Ya bụ isiokwu nke nkụzi a, otu ị ga-esi wee gọọrọ mmụọ mmiri n'ụlọ gị. Gị ahụ bụ onye ahụ a na-akọcha maka mmiri, n'ịma mmiri,
ịma mmiri ka ị ga-esi wee nọrọ na be gị wee na-akpọtụkwana ya bụ ikikere dị na mmiri, maka na mmiri adịghị enwe iro. Mmiri ebụkwanụ ndụ, mmiri ewu ihe ọma. N'ịchọ ka ị na-erite ya bụ eriri, na ịbụkwana onye mmiri emeghe gị ka ị bụrụ dibịa, o dibịa wee akara aka onye o meghe gị ka ị bụrụ dibịa. N'afọ ọbụla ị kpọrọ eze nwoke maọbụ eze nwaanyị, na ịbụ onye mmiri maọbụ na ije na mmiri maọbụ na ịma agọ mmụọ, emeghe gị ka ị bụrụ dibịa. Dibịa bụ akara aka dịrị onwe. Dịka mmadụ si enwe akara aka ime nka, ụzụ, ịrụ ọrụ, iwepụta ihe n'ala, ya bụ ịkọ ubi, ọ na-eme. Ọtụtụ n'ime anyị nwere ụdịrị akara aka, mana anyị nọ na township na-akpagharị nọ itinye ihe n'ala, o wepụtara gị ihe, na-agọzi aka gị, ịkwụọ ihe obere oge ya eto, isi n'ime ya na-eri. Ịkpa ụmụ anụmanụ, ọ na-fa na-eto na be gị, ewu, atụrụ, ọkụkọ, ọ bụgodo nkịta. Unu amaghị ego na a na-ere ofe atụrụ. Onye asị jee mewe ụdị ihe ndị a kịta, ọsị na ya dị eme, maka na gịnị? Onye ọbụla chọrọ ime ka onye ọcha. Akara aka na-ala n'iyi, oke ịkwa ụta karịa, maka na anyị hapụrụ ọzọ na-eme ọzọ. Gị bụ onye na-anụ olu m, na ị chọrọ ịdị na-agụrọ mmụọ mmiri n'ụlọ gị, ihe ị ga-eme bụ ị ga-etinye ihe. Aka m na-ekwukwa okwu ya bụ ihe bụ kandụl, maka na adịghị anọ ebe ọchịchịrị nọ na wee na-akpa nkata. Adịghị anọ ebe ọchịchịrị nọ wee na-akpa nkata. A na-etinyerịrị ihe. Ọ bụrụ na iro ka ị nọ, ọtụtụ n'ime unu na-afọ iru m nọ nọta township, ya ihe ma ibiri na be mmadụ, gbapụta na kọmpandụ na-ene anya n'anyanwụ, ka ị ga-eji wee tinye ife bụ gịnị? Bụ kandụl. Onye ọdịnala na-amụ kandụl. Onye ọdịnala na-amụ kandụl. Gị bụ onye ọdịnala, ị na-eyuzu foonu ndị ọcha. Gị bụ onye ọdịnala, ị na-eyuzu AC n'ụlọ gị. Onye ọdịnala na-amụ insensi, ma ị na-eyuzu AC, na-eyuzukwa fan, na-ete ude na akpụkpọ arụ gị. Ị hapụ ka arụ gị gbaa nchara, gbaa ọtị, ị na-ete ude ka arụ gị nwee ike dị mma. O ruo na nke ọdịnala, ị chọghị ịgbanwe agbanwe. Mba, ka anyị jee mụọrọ gị ọwara n'ime ụlọ, ka ọkụ gbaa n'ụlọ. Ka anyị gaa nọ n'iru ụmụnne m. Iminye kandụl gị, minye insensi gị, ka ọ bụla ị chọrọ iminye, kwuo okwu n'ime ya. Ọ bụ insensi, kwuo okwu n'ime ya. Anọ n'ebe dị stọkt, ebe ikuku na-anaghị abata n'ime ụlọ gị ahụ. Mara na ọ saịdị ebe anyanwụ si awa ka ị ga-anọ wee kpee ya bụ ekpere. Iwe abụrụ na ị ga-eje bute mmiri debe n'ụlọ. Mba, ịchọ ha na ịgọrọ mmụọ mmiri, kute mmiri ọbụla, weta obere nnu, si sọlt, tụnye n'ime ya. Ma ọ bụ enwekwara nnu nke bụ si sọlt ahụ, kwa ọ riva sọlt, whatever, dị ka a na-emebe ihe a na-erekwa ya n'ime anya, nnu akpụrụ akpụ. Iweta ya na-eji ya mee ka mmiri ahụ dịkwa ọcha ka isi chọọ, ji ya kwuo okwu. Ikwucha okwu, mmeghecha ihe ndị a niile, i wee were ya bụ mmiri dọwa n'iru gị, wee weta nzu a na-eji agọrọ mmụọ mmiri. Enwere oil na-asabụkwa ka perfume a na-akpọ bintel ma ọ binta, nke ọbụla iji wee mara ya. Igoti ya, i were ya eme gịnị? Tụọ na mmiri a. Tụọ na mmiri a, ị ga-afụ ka o esi wee gbaa ihe dịka rembo na ya. Mgbe ahụ ime ego kandụl gị na insensi gị. Enwere m si kandụl, ma ọ bụ na ịchọ si kandụl, ọ bụ na ịchọ, enwere m ya. Ịchọkwa na enwe nke ịfụrụ ebe ahụ, igote. Mụrụ na si kandụl bụ direction eji eyuzi ya. Bụ ọ bụrụ na ị were ya bụ nnu tinye n'ime ya, ma ịchọ ọkwa na insensi gị, ị bịazie wee weta nzu. Iweta nzu, o nwere mkpụrụ okwute anyị na-akpọ kọnkịrị. Okwute a na-adị na mmiri, weta ya, ịsachacha ya. Ọ bụrụ ndị be anyị chi na ha gbara ihe anyị fụrụ nnukwute agbara ka ọ bụ, weta ya, saa ya mmiri, debe ya ebe ga-adịrị gị sevu. Mgbe ọbụla ị chọrọ ịgọrọ mmụọ mmiri, weta ya, iji ya kwubie okwu. Okwuo mmiri chi gị, mmiri siri bịa ụwa. Nwezie mmiri nọ be nna gị na mmiri nọ be nne gị, kpọọ ha afa, sị ha bịa. Iweta ya bụ okwute, nwee n'isi gị, tụwee na mmiri ahụ dị adị. Bidozie wee were nzu wee gọbazie mmụọ. Akụzigo m ịgọ mmụọ, otu anyị si agọrọ chi gị na ihe ndị ọzọ, ka ị ga-esikwa gọrọ mmụọ mmiri. Mmiri chi, mmiri nsiri wee bịa ụwa. Kelee Chukwu abịa ama, kelee anyanwụ ụtụtụ na anyanwụ mgbede, kelee ndị aja na be nna, ndị aja na be nne. Akụzichago m ihe ya na otu esi agọ mmụọ dịka onye Igbo.
ya na how to pray n'ọdịnala Igbo, ị ga-aghọta ya, ịmụta ịgọ mmụọ ya. Ọ bụrụ na ikpọkuo mmụọ gị a niile, wee were ya sị ya na ha bịa ma nzu, ịgwa ihe ị chọrọ na nzu a, gwa ihe ị chọkwana ka ha wepụ na ndụ gị. Ikwuchaa ya, iweta obere edo, obere edo, obere edo, iwere ya wee kwuo okwu udo na anya odudo, imetụ ya n'akụkụ anya gị ebe a. Egbe anaghị efekata wee daa. Ịchọ ka anya doo gị, chọkwanụ ka udo dị na ndụ gị, ịchọghị ọgbaghara na okwu na ụka. Ị bịazie weta akwa ọkụkọ wee gbara isi gị na ụgalị ọbụla bụ ụgalị ga-abịa n'ụzọ gị, n'ụzọ ọbụla o esi wee bịa, ụgalị mmụọ na mmadụ, ụgalị ndị dị ndụ, ndị nwụrụ anwụ, na ịchọọ ya n'ụzọ gị, jee fichacha ahụ gị, nye ya n'isi gị, tee gị ya n'ime mmiri ahụ. Etiwakwana ya etiwa. Wetezie ọjị, ọjị ugo maọbụ ọjị dị ọcha, na-abụrụ ọchị na-acha red, iweta ma ya bụkwana gworo, iwe were wee ji wee kpọkwuo ntị mmụọ dị n'ọjị. Mmụọ mmiri nwe m akpọkwuo gị, mmụọ bụ onye dị ona, eji m ọjị a wee na-akpọkwu gị ebe ọbụla ị nọ, bịa nụrụ olu m. Ayọrọ m ihe dị ona na adị m ka azụ. Azụ adị anọ n'elu ala. Azụ na enu ala na-arụ ga-akpọ ya nkụ. Biko doododo na ihe m na-ayọ na nwanne ya bi n'osimiri adịghị eji asụ akwa aka. Achọrọ m ihe dị ona, achọrọ m ihe dị ona, achọrọ m ka iwepụ ihe dị ona, meerenụ m ya ka nkene unu. Fa mekwara gị oge ọzọ ịbịa ịgọ mmụọ, ikenegodo ha, maka eto dike na nke o mere ọma ọzọ. Imecha ya, iwe ọjị ahụ wee mee gịnị? Ọ bụrụ na ọjị ịchọ ka gị na ha takọọ na ọgbụgba ndụ na ihe anụwa bụ ihe na-akpa gị iji chọrọ ha bịa na ha ga-emere gị, na ha mere gị ya, na ị ga-ekene ya. Ịwụ ọjị a ewunye ya n'ime mmiri a, si na mmiri a pikie ofu, wepụ ya ile ya maọbụ anya ya, ihe ọbụla ị na-akpa ya, tinyekwa na mmiri a, were nke ọzọ wee mee gịnị? Wee taa. Ọgbụgba ndụ adịgo. Ihe ị ga-emezi bụ ịhapụ mmiri ahụ fochi na be gị, kandụl nwụcha, insensi nwụcha, hapụ ya dịrị na be gị. Ọ bụrụ na chi fo, ihe ị ga-emezi bụ iwere mmiri ahụ mee gịnị? Saa iru gị, were akwa ọkụkọ ahụ pụọ n'ụzọ, tiwa ya, werezie mkpụrụ iyi ahụ wepụtakwu ya, debere onwe gị maka oge ọzọ. Ọjị ahụ bụzi ihe ị ga-awụkwa, awụ ịgakwana ya na toilet n'ụzọ. I nwere ike itinye ya n'ime akpa, ịpụọ n'ụzọ, ewepụ ya, ikpechago ihe iji ya kpe. Mmụọ anụgo ya. Ya mara unu mma, ụmụnne m. Onwe ihe gbagwojuru gị n'anya na nkụzi a, bịa na WhatsApp, were okwu ọnụ gị jụọ m ajụjụ. Mana mara amara na ebe ọbụla ị nọ wee kpọọ mmụọ mmiri ugwu, na ọ ga-aza gị. Ihe kacha mkpa bụ obi ọcha, aka ịkwụ ọtọ. Ọ bụghị mgbe ị chọrọ igbu mmadụ gị je na-akpọ mmụọ mmiri, bịa nyere m aka, bịa gbuo mmadụ. Mba. Ya mara unu mma.